In seeking to correct this impression, it is necessary that my leadership contributes meaningfully and practically to the resuscitation and promotion of the pride and place of the Ohanaeze and Igbo in the world politics, cementing our status as the salt of the earth, as Igbo, and our Ohanaeze as champions of integrity. The girl child, your future, we will born the next president of Nigeria. When the men had their own inauguration, and I tell you, it's nothing like what the women have organized. Congratulations. So ihe ọbụla nwaanyị na-eme ha na-emezi emezi. Anyị nọrọ n'ime ọnọdụ anyị na-agbasa ozi gbasatala asụsụ Igbo. Na anyị nwa bụ difa nọ n'ukwu ha na-asị ha jisi ike. Ndị be anyị sị na ife dị mma na anya bụ nwanne. Ka anyị kwudoro onye isi anyị bụ Mrs. Violet. Aṅụlị ijulu m afọ. Chọọ na m achọ ka ụmụ nwaanyị ndị Igbo malụ na Chukwu gọziri ha agọzi.